N'obodo kwa gbanye silima maka gịnị na fabụ ndị ụwa na-emekili akala dị n'iche n'iche onye chukwu nyeli n'onye ego onye chukwu meleze nye ga-abeze onye chukwu nyeli ike nye ga-ebuli ike enweli ndị ụwa na-emekili ndị ego na-agba oku ọza na fabụ ndị ụwa na-akụlaka inugo Cristiano Ronaldo bụ onye egwu bọọlụ ọ gaba n'ezi obodo a na-eme ihe nkili maka gịnị na o so na ndị ụwa na-eme nkili o so na ndị ụwa na-akụla aka Messi bụ ofu onye ọgba left ọga ọgba right na ọ ga-aga o so na ndị ụwa na-eme nkili ifugo onye nwere ndị ụwa na-eme nkili ifugo nwere ndị ụwa na-akụla aka ifugo na-enwere ndị na-agba ego ọza ababụ ndị ụwa na-eme nkili ndị ego na-aza n'okwu ndị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkili abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu ababụ ndị ụwa na-akụla aka ego m ụzọ dike onye nnekwu ego n'igadi iso n'ofu onye ndị ụwa na-eme nkili iso n'ofu onye ndị ụwa na-akụla aka ofu onye ego na-azọ okwu ego m ụzọ na Mozambiki onye nnekwu ego na ya ka abịala ibe yi onye ego na ya ka abịala ibe yi Igbo na-enye ego onye nnekwu ego onye bike Mezaya ndị obiọma na-enye ego ego m ụzọ Mezaya ndị obiọma igirigi Mezaya ndị obiọma ego m ụzọ dike ebele nwa na chi gị mere gị ngozi isobe ndị ọganigwe isobe ndị afụrụ irufe isobe ndị a na-anụ afafa ebe m ụzọ onye nnukwu ego ebele nwa n'ibu ike na ndị ile ọgbalị mbọ ka emechaa kala aka yi mana gịnị na Chukwu jụrụ ajụọ maka gịnị na eluigwe jụrụ ajụọ ego m ụzọ onye nnukwu ego ọgaranya
ebele nwa chukwu welokawa n'obodo Enugu n'Obiọma na Enugu ebele nwa chukwu bulike Chifu Collins Ụwachiene ebele nwa n'Igadi na nne mụrụ ya Obiọma amachala n'ụdị local gọọmenti n'Enugu mgbe amụrụ odogwu onye m ibe ọ ga-abụ amụrụ odogwu udene n'elu n'igwe mana nne ya bụ Chief Jenny Nwachiene ọnọ na-enyi na ya ka ekene ọnọ na-enyi na ya ka ekene mana ọnọ na-enyi n'ụlọ nwanyị n'ụda lọlọ ọma lọlọ ife yi nwa Agụnesi ene mama n'Igade Madam Fashion afọ mụlọ ọmụmụ Emeke mama anyị nọ ya dele ya mma Collins na-agụlụ akwụkwọ ya gụrụ praịmarị bebe n'Obiọma n'obodo Enugu fesi ka ọ na-agba maka gịnị na o nwere oke awele na Chukwu kele ụwa melinye ngozi ọ dị na nwata wee nwee oke awa ọ dị na nwata bụrụ odogwu ya ka ndị ilo mesịrị ife akala aka ya ma wee chụbanya ka ogbue mgbe nne m lụ Collins mgbe ọ dị 5 months mama nya kulunye wee kuseli nwanne ya wee jebe abịa ka ogote ibe okesi tupu ọ nata ọ bụ na-enyere nwa nsị tupu ọ nata ebele nwa erigo nsị obodo wee tibe mkpu ewee kwuba na ka enyi ya nwa ekwuba na ka enyi ya nwa mama Collins wee tibe kulu Collins si n'azụ ụlọ wale wee kuli nwa wee si azụ ụlọ wee wale wee si azụ ụlọ gbaba ọsọ ebe a na-egwuzi inyi ka enyi ya nwe ya onye mụ ibe chi ga-abụ mama anya wee wele ọsọ o nwere ebe a na-akpọ Christ Ascension Church of God ebe nika mama bili ọsọ onye amụma wee bebe ebele wee bido ụtụtụ kpọba Olisado Olisado Chukwu Olisado dododo Chukwu Olisado akaji nwara nwa akaji nwara Chukwu Olisado akaji nwara Chukwu Olisado Olisado Chukwu Olisado onye amụma wee bebebele wee bido ụtụtụ bebebele wee ruo na mgbede obi n'igwe weza Collins wee binie obodo wee tire aka Chukwu dị anarụ Collins wee gụsị akwụkwọ na bebe wejebe boyi ojebe boyi n'Ọnịcha do na beauty material ọgbasa boyi n'ibe ndị na onwere isi obula bawe na be Enugu na night mile wezobo onwe ya olebe phone accessories mana ibe na-enwere isi obido wee gbaba Kotonu ọ na-ebute ọkịlịka na Kotonu ebe ọ na-ele na Lagos ebe nwoke na-achọ akala aka ya onye mụ ibe chi ga-abụ n'ụwa ọ bụrụ inwe ogbenye ebuni ya ibe anyị ka Collins na-ata afụfụ oluo n'ofe ụbọchị obula akpị ya wee na-aba South Africa biri ebe ọ na-achọ akala aka ya ọ nọlụ nya mgbaru ise o mesịrị wee gbala aka wee nata obodo wee mụrụ ya amụ
ụmụ okolobịa wee mụwe ya mụọ ebe n'ebe buo nnie akwabala nwa na-akwa Chukwu obi n'igwe Chukwu obi n'igwe Chukwu olisadolotem wamasịrị naba Mozambiki lusebe bụ na onye mgbaru ise o mesịrị wee gbala aka wee nata o wee bido wee zobe ezobe maka na ibele emere nkali n'ụwa wadebe anyị ndị Igbo gezie m ntị n'onu unu amaligo nego bụ mma maka gịnị ego bụ mma nwoke onye na-enwere ego na ọtọrọ atọ ụwa Collins wee binie wee jebe ebele o nwere ebe a na-akpọ Mercyland ebe Chukwu na-enye nzọpụta olusi ebe bụ onye amụma wee bebe ebele wee gba onye Collins si nya na ghale nyatụ na-egwu chaa nyabụla banya na ba Mozambiki ebe na o si nata na ife ga-eme Collins bụla banya wee na ghale ba Mozambiki wee lue aka awụbago olugo aka awụbago aka wugo aka awụbago ebe na-ebe buo aka awụbago ebu na-afụkọ ndị batụlụ aka awụbago ọbanje wee gbala ọtọ aka awụbago o wee bulu n'ike ka ike aka wee wụọ ịnụrụ ya aka wee wụọ obodo Mozambiki wee kweli na onye bụ ike nọ n'ọgbọ nyafọ amụlụ kọmpini aka ya ego m ụzọ electronics company na Maputo ego investment company limited onye nnekwu ego ịnụrụ ya ego m ụzọ real estate management nwanne n'ibu ike ego m ụzọ Mercy Lodge dalụ ego m ụzọ oil and gas ego m ụzọ hotel and suites onye ego n'obodo Enugu mezayo ndị Enugu dịka ọbịago ịnụrụ ya ndị ego na-aza n'okwu ndị oke ego na babụlụ ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu obula ego nụ nata be nnu ya n'obodo Obiọma amachala n'ụdị n'Enugu ndị Obiọma wee kweli na ọ na-eme ọ lụrụ ụzọ bebe o chere ọkụ n'obodo nye ọtụtụ ndị mmadụ ka ọ lụrụ n'obebe ọtụtụ ndị mmadụ ka o nyela aka mmadụ 19 ka ọ gbapụrụ obodo oyibo ofu ụbọchị ndị Obiọma wee kweli na ọ na-eme ịnụrụ ya o kele keke 25 ofu ụbọchị o kele uchipa 10 n'ofu ụbọchị
ọkada 51 n'ofu ụbọchị ndị obiọma wee nwebe aṅụli obodo wee chala ọkụ ndị obiọma wee gbaba egwu onye nzọpụta bịago ndị obiọma wee tibe mkpu ịma ibebe na-ekwu ka ewere ọchịchị gọọmenti Enugu enye Collins na ọ ga-achị ọfụma maka na onye nzọpụta Enugu abịago ịnọrọ ya onye na scholarship n'obodo obiọma na Enugu mmadụ 20 ka o bidola abịa ofu ụbọchị ndị obiọma wee nwebe aṅụrị ofu onye lụrụ n'ụka wee nye Chukwu onye nnekwu ego na nye ekeneghị oji mote ma ọgọ meli mụọ Enugu ndị obiọma wee chi enye echichi kedu ibe tụrụ nye ọgaranya obi nye dọcha n'obiọma ego m ụzọ na Mozambique ego m ụzọ n'obodo Enugu mesaya ndị obiọma ude ji eke ego o mere ọrịa ndị udi n'Enugu anya ndị obiọma ji afụ ụzọ adụresị ndị obiọma golibe na chi gị nyere gị ego m ụzọ abịa onye nnekwu ego Ayaka na-ekene Igbo na-ene ego onye nnekwu ego ọ nara ijele Igbo na-ene onye nnekwu ego ebere mmanụ ike ọ sị m kenele ya ezigbo nwunye ya Chiamaka Collins Blessing ọ dị bụ eze nwanyị dị mma ọ dị bụ eze nwanyị mma olibe na ọ ya adịla ya mma Chukwu ji amụmụ gozie ebe Chimaobi Martins ene ọ ya adịla ya mma Ibanyi Chukwu gudu ụlọ kene na ọ ya adịla nụ mma yasị m kenele nye ụmụnne ya yudu ụwa chene day by day n'obodo onye ọma onye ego na ọ ya adịla ya mma day by day onye ego na ọ ya adịla ya mma onye kụwachi ya na n'igadi anọma na-ekwu ngwu n'igadi odogwu na Mozambique ide ka iji ọ ya adịghị mma abamebu n'ụwa chene abụchi ụwa chene ifadigo ndị ụdị n'Enugu ka isi eje uche n'ụwa chene ada niile eri ukwu anụ ada ọ ya adịlụ nụ mma Polimuchi na ụwa chiene Chiamaka ụwa chiene na ọ ya adịlụ nụ mma Enugu ndị ego na-aza n'okwu ndị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkili abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu nyasị m kenele ihe ndị enyi ya maka ezigbo oyi ka ajọ nwanne ndị bụ ike n'obodo Achifu Franklin Udochukwu
oyi m Ebube Chukwuzọ Enugu ukwu n'ụmụnli nke Iseje Ebube Chukwuzọ Ebube Chukwuzọ Ebube Chukwuzọ Ebube Chukwuzọ Ebube Chukwuzọ n'Enugu ukwu na n'ụmụnli Ebube Chukwuzọ Wakabeli biya na Mozambique onye na-ekwego ya bụ CEO Holy God Can Save Transport na Mozambique ka na-achụva onye ọma Ebube Chukwuzọ ya bụ CEO Fruit of the Garden na Maputo Shanghai na China onye ego na ọya adịla ya mma Ebube Chukwuzọ na ya ka na-ekene Chifu Nnamdi Oya Mission Boy Odogwu n'Ethiopia ka isi eje iso na ndị ike Odogwu ekene dịrị Chika na-eje Odogwu na South Dalụ Odogwu ndị Igbo anyị jide budo onye ọma n'ọya adịla ya mma Chika na-eje dịka Odogwu na South anụmolu onye Jamaica Odogwu na South Sonny Eze ọnụ na-eli eli ụlọakụ bigi na nye kene ụlọakụ bigi na Maputo dalụ ụlọakụ bigi ọnụ na-eli eli onye ọma dalụ ọnụ na-eli eli ibe ife onye na-ekwego onye bụ chi Kristian ike agụchi ụmụ nke igwe n'iyi utu na agụchi ụmụ dị ike agụchi ụmụ nke ngadi ekwulu mmiri ndị ego na-aza n'okwu ndị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye sinima ndị ego na-aza n'okwu Honorable Chinedu Edugwu ndị dị nnọọ the wounded lion na nya keneye the wounded lion onye ọma onye nnekwu ego na igadi Edugwu Chinedu agụbata mgbada waloso Edugwu Chief Godwin Ọnụọlọ onye ego na Brazil onye ọma na ọya adịla ya mma na Sapolo obungwongwo na igadi obungwongwo Godwin Ọnụọlọ obungwongwo na Sapolo onye ego Chief Malaki Ugwu 247 na Roasting Valley na South ọgaranya ndị Enugu Malaki Ugwu onye nnekwu ego nwoke nwere iso na ndị bụ ike n'enifa ọdọbụ ndọba solubagha onye nnekwu Kisili Okoye Oyimu Duncan ọzọ nwa Novo dalụ Novo d'Enugu ọzọ nwa Novo
oke ọzọ n'Igbo nọ ọgaranya oke nwa ndị Igbo igirigi ọzọ nwanọbo ọzọ ka ọzọ ọzọ ka ọzọ oke nwa ndị Igbo oke nwa ndị Igbo na-ekene Igbo nyekwa ọzọ ka ọzọ ọzọ nwa onugbo oke nwa ndị Igbo igirigi ndị ego na-eze n'okpuru ego na-aza n'okpuru ndị bụ ike ụwa na-akụla aka abụ ndị ụwa na-akụla aka ego na-aza n'okpuru ndị a na-eme nkiri ụwa na-akụla aka ego nwa ụzọ bụ ofu onye ego na-aza n'okpuru ndị ego na-aza n'okpuru ụwa na-akụla aka ndị ego na-aza n'okpuru abụ ndị ụwa na-akụla aka ka eburu gbakọba eji ike agụ ike ọra nke Maputo ike ọra real estate and management ịmaghị ohita na ya ka kene ya bụ founder ndị compound one family n'obodo Maputo ike ohita dalụ ndị ego na-aza n'okwu wadị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu Honorable Prince Vitus Chukwujekwu Ezonwuka Ogbuefife n'obodo na mba na-ese isejeo Ebube Chukwu ụzọ na mba na-ese akwụnala Chukwu onye ọma Honorable Onyeka Ifechukwu Johnson n'Igadi eze a na-echeche nwonye ụbọ eze na na-eche yi eze me ngwangwa na na-eche ya eche odogwu eze gị kọsidazie a na-eche gị obodo na-eche gị eche gị kọsidazie ekene uche na-ekwu ọzọ ndị Igbo na-achị ozu ome na South dalụ oyim ozu ome na ya ka ekene yi ozu ome ndị Igbo na-achị ozu ome ọzọ gidigbam ozu ome ndị Igbo na-achị oyim ozu ome onye nnukwu ozu ome ndị Igbo na-achị Chimaobi ekwuo bịa yilimu oji ego gbọgụ n'Igade onye nnekwu ego ndị Igbo n'obodo Enugu onye nnekwu ego n'Igade oji ego gbọgụ n'Igade oji ego apịụtali oji ego gbọgụ oyimuni na-apịụtali ego ọdọpụta pasụpọpịa Chief Emeka Christopher anyị nọ ogbani onye ọbanye ekene onye ọbanide mmiri ọma na Maputo na ya ka ekene onye ọbanide mmiri aka na-ezili ego ọ ya adịla ya mmiri ọma onye ọbanide mmiri ndị ego na-aza n'okwu wadị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu Emeka Collins Egudosi eze abata na n'ọba the golden point na ya ka ekene golden point cosmetics ibe anyị dị achọ mma dalụ
Honorable Ifeanyi Chukwuibe Ojiefie Mogo na South Africa Ojiefie Mogo igirigi Ojiefie ofu Ojiefie Mogo ebulugike Chigozie Agodi nwata na ya eze n'ụka Royal Temple ndị Agwata onye nnekwu ego nke Agwata nwana ya eze nwata na ya eze Royal Temple ebulugike ana ya gaya nwata na ya eze n'ụka Royal Temple Agwata Chijoke Celestin John Akebuchenwa Nwisochidike Akebuchenwa Chiboy Express na Mozambique Chiboy Express na Mozambique kibiebi Yefu CJ Global Investment Limited Ifeanyi Chukwu Ekuku Oyimanyi ego ofu nwa ka ọgụ ụmụ na mele ọgaranya Igbo nyekwa ofu nwa ka ọgụ ụmụ na mele ọgaranya abịa Igbo nyekwa ofu nwa Ifeanyi ego ofu nwa ka ọgụ ụmụ onye nnekwu ego na mmiri abịago ofu nwa Igbo nyekwa ofu nwa Chief Tony Unigwe ọnwa nọsụpụrụ ọnwa du n'Igbo du n'oyibo ọnwa du n'Igbo du n'oyibo ọnwa na-eti eti ya bịa ọnwa na-eti eti ọnwa onyoko ọnwa tie ife adịọ Todu n'Igwe ndị ego na-aza n'ọkụ ndị oke ego na babụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'ọkụ Chief Fabian Obi ọgaranya ka onye meteli na n'ọfịa ka onye meteli ka oji ya na imete mma na gị na mma ya na imete njọ na gị na njọ ya na ego n'obi ezigbo mmadụ na n'ọfịa n'ahịa ka ekele ya oke na-abasila okeke nwoke ka okwuba n'ego ogbenye solo onwe ya onye ọma ụba si na chi okwuba n'ego ogbenye solo onwe ya ụba si na chi okwuba n'ego ogbenye solo onwe ya onye ndidi na-enwe mmeli ọkụ bụrụ ego ogbenye solo onwe ya Nnewi na Nedo ogbenye solo onwe ya ka ibuli Igbo anaba Rivers State ka ije zụtọ imu Buma koko odogwu na Rivers State ọga ndị ọga Buma onye nnukwu ego ọfam onye dịka Chinemere nwa Chinemere na Abacha odogwu na Mozambique ofu onye Chinemere nwa Chinemere ife
odogwu na na-abacha machi na-emeli ife machi na-emeli ife odogwu na na-abacha machi na-emeli onye machi na-emeli ya machi na-emeli ife odogwu na na-abacha machi na-emeli onye ka na-esi n'ibe agwa onye nnekwu ego Chief onye ka na-esi n'ibe agwa ọzọ Igbo ndụ n'ọdịkọbịago mkpụrụ obi ndị ọba n'ide mmiri anya ndị ọba ji afụ ụzọ ya ezi akụ nwenye ọba n'ide mmiri ya ezigbo mmadụ nwenye ọba oji na-eme ọgọ oji moto eme ọgọ ya bụ Duke of Dynamic na Mozambique branch onye ọma ya ezi akụ n'anya kene ya ezi akụ oji na-eme ọgọ onye ọba n'ide mmiri ọbịa eze akụ oji na-eme ọgọ onye ọba n'ide mmiri adụnasị ndị ọba eze akụ mgbụrụ adị ndị ọba n'ide mmiri onye nnekwu ego nwe onye ọba eze akụ adụnasị ndị ọba n'ide mmiri ndị ego na-aza n'okwu ndị oke ego na babụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkiri abata n'obodo agbanye silima ndị ego na-aza n'okwu onye ọnwụ chekwa ọjị n'ịgadị obi nwanne n'item dalụ obi nwanne nke item onye ọma ọgaranya obi nye dị sale udogbu obi nwanne nye n'ihe ọgaranya obi nye dị sale odogwu nwanne obi nwanne ọgaranya obi ya dị sale odogwu obi nwanne ya bụ Simoni na Maputo Simoni onye nnekwu ego Simoni na Ayaka bịala ibe yi ọgaranya obi nye dọcha Chief Sunday mmadụ abụchi ugwu nkanu wilo nwa obiọma Domingo nke mala bụ nkanu wilo ọgaranya oyimu Domingo odogwu Domingo na malabo Domingo na malabo owele gbanugo owele ndị achala nine owele ndị achala odogwu welewele onigbo wele oyimo wele owele ndị achala bịa igbo nye na owele Patrick Obiajulu akụchinyere nwata na nishi na Ayaka na-ekene udogwu na Maputo abịa akụchinyere nwa ezi nwa onyichi akụchinyere abịago n'elu onye ego akụchinyere nwa ezi nwa onyichi akụchinyere abịago udogwu na Maputo akụchinyere nwa ezi nwa onyichi akụchinyere abịago Chief Ifeanyi Oya anyị n'Enugwu oji motemogo ndị Enugwu oji motemogo n'obi ọma anyị Enugwu oji motemogo ndị obi ọma na-enwe aṅụrị anyị Enugwu oji motemogo ndị obi ọma na-enwe aṅụrị oji motemogo anyị Enugwu oji motemogo aka na-ele moto dalụ oji motemogo na Lagos nke na-achịba oji motemogo ndị obi ọma na-enwe aṅụrị ya si m keneli ya ndị klọb ya ndị
Dynamic Press Club ndị ọma Dynamic bụ ndị nnekwu ego Obiọma Atat n'Enugu Currency Simu Kene Corporate Friends Club na Mozambique Kenelimu ndị Compom Brothers ndị ọma nọ ya dịlụ n'ụma ndị ọba gbanwele bili nwanne m nọ ya dịlụ n'ụma ndị ego na-aza n'okwu ndị oke ego ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkili abata n'obodo agbanye sinima ndị ego na-aza n'okwu ndị ego na-aza n'okwu ababụ ndị ụwa na-akụla aka ndị a na-eme nkili abata n'obodo agbanye sinima ndị ego na-aza n'okwu